Igbo ndị ọma, anyị awekwala ọzọ taa n'ofe ndị Igbo. Ifochakpi gbọọ. Isiakọ nke a bụ Unu dum, Mmemme Oriigwe. Enwere otu obodo a na-akpọ Oriigwe. Unu chọrọ ịma maka obodo nke a na-akpọ Oriigwe? Ngwa ka anyị gaa n'ihu. Obodo nke a adịghị n'elu ụwa anyị bi na ya, kama Oriigwe dị n'ikuku n'ime igwe ojii. Naanị otu ụzọ ka esi ejiru Oriigwe. Ọ bụ sọsọ site n'ife n'ikuku ka esi ejiru Oriigwe. N'ihi ya, onye ọbụla na-abụghị nnụnụ nke chọrọ ije Oriigwe ga-ebu ụzọ chọta nnukwu nnụnụ dịka ugo, egbe maọbụ udele ga-eburu gị feruo ebe ahụ. Eruokwa oge nlọghachi, egbe, ugo maọbụ udele ga-eburukwa onye dị otu a fedata. Ndị Oriigwe na ụmụ anụmanụ bi n'ụwa na-emekọrịta ihe. Oge ụfọdụ, ndị Oriigwe na-abịa nọnyere anụmanụ bi n'ụwa mgbe ha na-eme mmemme dịka iri ji maọbụ mgbe ha nwere egwuregwu dịka ekereke mgba. Oge ọzọ, mgbe ndị Oriigwe na-enwe mmemme nke ha, ụmụ anụmanụ ga-ebili jee Oriigwe nọnyekwara ha. Otu mgbe, oke ụnwụ bịara n'ala ụmụ anụmanụ. Ihe kpatara ụnwụ nke a bụ na mmiri ozuzo kwụsịrị kpamkpam ihe karịrị arọ abụọ, nke mere na mmiri tachaa n'iyi ebe ụmụ anụmanụ na-enweta mmiri ọṅụṅụ. Ahịhịa ọhịa niile wee kpọnwụchaa. Ọ dịghịzi ebe ụmụ anụmanụ si enweta ihe oriri, ọ dịghịkwa ebe ha si enweta mmiri ọṅụṅụ. Agụụ wee malite igbu ha n'otu n'otu. N'ihi nke a, ụmụ anụmanụ niile wee gbakọọ ka ha mara ihe a ga-eme tupu ụkọ nri na mmiri egbuchaa ha niile. Ndị so bịa nzukọ nke a bụ udele, ugo, egbe, ọgankwụ, ụgbala, ọkwa na nduru. Ndị a niile bụ anụ ufe, nke bụ nnụnụ. Ndị ọzọ sokwa bịa bụ mgbada, ele, ewu, atụrụ, ehi, enyi, ịnyịnya, nkịta, ufu, mbe, agụ na ọdụm. Eke na agwọ ndị ọzọ sokwa bịa na nzukọ nke a. Mgbe ha zukọrọ, eze ha bụ agụ papụtara efere ọjị kpanye ọdụm ka ọ gọrọ ha ọfọ ndụ. Mgbe o mesịrị nke a, ha agwa ọjị, kesaa ya ka onye ọbụla weta ọjị. Emesịa, agwọ a na-akpọ eke bụ onye izizi kwuru okwu. Ọ malitere site n'ikele ha niile ekele sị, ụmụ anụmanụ ekelenu. Ha zaa ya, ya. Eke gara n'ihu sị, ọ dịghị onye na-amaghị ọnọdụ nsogbu anyị niile nọ n'ime ya n'oge a. Unu maara na anụmanụ ndị na-ata ahịhịa na mpaghara akwụkwọ enweghị ihe oriri ọbụla. N'otu aka ahụkwa, anyị ndị na-eri oke na akwa nnụnụ enweghị ihe oriri n'ihi na oke agwụla n'ọhịa, tinyere na nnụnụ agụụ na-agụ anaghị eyi akwa. Ọbụnadị agụ na ọdụm na-eri anụ ndị ọzọ agaghị enwe ihe oriri ma ọ bụrụ na ndị ọzọ niile anwụchaa. N'ihi ya, ọ dịghị onye ọnọdụ nke a dịrị mma. Ya mere, anyị ga-eche echiche wee chepụta ihe bara uru anyị ga-eme wee zọpụta onwe anyị na nsogbu nke a. Ozugbo eke kwụsịrị okwu, ọzọdimgba biliri kelekwa ọgbakọ anụmanụ. Ya gaa n'ihu jụọ ajụjụ sị, ọ dị onye nọ n'ebe a na-amaghị na ihe kpatara nsogbu nke anyị nọ n'ime ya bụ na mmiri kwụsịrị izo? Olee ihe ọzọ anyị na-eche echiche na-achọ ihe anyị ga-eme? O doro anya na ọ bụrụ na anyị mee ka mmiri zoo, na nsogbu anyị a ga-agabiga. Ya jụọkwa ajụjụ ọzọ sị, o nwere onye n'ime anyị nwere ike ime ka mmiri zoo? Ihe anyị ga-eme bụ ije chọọ onye nwere ike ime ka mmiri zoo n'ala anyị. Mgbe ọ na-ekwu nke a, mbe biliri kwuo okwu sị, unu amarala na ọtụtụ ndị si na ha nwere ike ime ka mmiri zoo bụ sọ aghụghọ ka ha na-aghọ. Ya kọwaa na ya ahụcha na ndị niile si na ha na-adọ mmiri. Ya gaa n'ihu sị, ha bịa
ha si nye ha ji, nye ha ede, nyekwa ha nke a na nke ọzọ. Ọ bụrụ na emezu ihe niile ha si nye ha, ha kwanye ọkụ, chiri ahịhịa ndụ tinye n'ọkụ. Anwụrụ ọkụ a na-akwụ, ma ihe ndị a niile bụ sọsọ amansi na-enweghị ike ime ka mmiri zoo. Biko nụ anụmanụ ibe m, ọ dịghị mma ka achụcha àjà arụ na-eme nọrọkwa na-eme. N'ihi ya, aga m asị ka anyị jee n'isi iyi kuru mmiri, ka anyị ziga egbe na ugo ka ha jee Oriigwe nke dị n'ime igwe ojii ebe mmiri ozuzo si abịa, rịọ ha ka ha nye anyị mmiri. Ọtụtụ anụmanụ biliri kwuo okwu n'ịkwado okwu nke mbe kwuru. Ndị ọzọ biliri si na atụmatụ nke a mara mma ma biga ya oke. Enyi wee binie si n'uche nke ya na ọ dịghị mma ka a hapụ ụzọ na-epi ọhịa. N'ihi nke a, na ya kwadoro ka ha nabata atụmatụ a mbe wetara. Ha niile wee kpebie na nke a bụ ihe ha ga-eme. Mgbada jụrụ ajụjụ sị, olee ihe onyinye anyị ga-eji gaa Oriigwe? Unu mana anaghị agba aka eji na be dibịa, anaghị agbakwa aka eji na be ọgaranya. Mgbe mgbada na-ekwu nke a, ịnyịnya biliri jụọ ajụjụ sị, olee ihe ị chọrọ ka anyị nye ha? Anyị enweghị ji, nweghị ede, nweghị ọbụnadị ahịhịa ọhịa. Ya gaa n'iru sị, ọ bụrụ na ndị ozi anya garuo Oriigwe, ha gwa ha ọnọdụ nsogbu na ọnọdụ mkpa anyị nọ na ya. Ha nwere ike kwe ha nkwa sị, ọ bụrụ na mmiri ezoo, ala anyị ebido mịpụtawa ihe oriri, na anyị ga-alọghachi wetara ihe ekele. Ha wee nakwere na atụmatụ nke ịnyịnya wepụtara, wee ziga egbe na ugo ka ha jee Oriigwe. Mgbe egbe na ugo gasịrị Oriigwe wee lọta, ha kpọkọrọ anụmanụ niile wee kọrọ ha akụkọ oziọma ha wetara. Ha kọwara na ndị Oriigwe si na ha na-ele anya na mbara eluigwe kwa ụbọchị, n'ihi na tupu izu abụọ gafee na ha ga-ahụ eke na egwurugwu na mbara igwe, nke ga-abụ ihe àmà na mmiri na-akwado izo. Ha gwakwara anụmanụ niile na mmiri nke ga-eso ga-abụ nnukwu mmiri ozuzo, nke ya na oke ifufe amụma na egbe eluigwe ga-eso bịa. N'ihi ya, ọ dị mkpa ka anụmanụ ọbụla chọrọ ebe nchekwa ha ga-agbaba ma mmiri malite izo. Ha kọwakwara na ọghọm nwere ike ịwọ onye na-enweghị ebe nchekwa ọ ga-agbaba. Ọ nọteghị aka, nnukwu mmiri ozuzo wee zoo n'ala ụmụ anụmanụ. Mgbe otu izu gafere, mmiri zokwara ọzọ, nke mere ka achara na ahịhịa ọhịa ndị ọzọ wee malite ito. Osisi ndị dịka ha nwụrụ anwụ malitekwara imepụta mkpara akwụkwọ. Iyi ndị tachara ata wee wụọkwa ọdọ mmiri. Mgbe ihe ndị a mere, ụmụ anụmanụ malitere ịgba egwu ọnwụ dị iche iche. Aha ụfọdụ egwu ha gbara bụ ndị a: ekpe, ikoro, abụ Igbo, kokoma, edere, ụtam, agbacha ekuru nwa na atịle ọgwụ. N'egbughị oge, ụmụ anụmanụ ziri ozi zigara ndị Oriigwe gwa ha na ha na-abịa ikele ha ekele maka ihe ọma nke ha mere ha. Ụmụ anụmanụ kwadoro ji, akịdị a na-akpọ odudu, ụkwa, mkpụrụ ọjị, tinyere mmanya nkwụ na mmanya ngwọ ha ga-enye ndị Oriigwe. Ha haziri onwe ha nke ọma, họpụta nnụnụ ndị ga-ebu ihe onyinye ndị a, họpụtakwa nnụnụ ndị ga-ebu anụmanụ ndị ọzọ gaa Oriigwe. Anụmanụ ndị ha họpụtara ga-eso jee njem nke a bụ mbe, ọsa, ewi, ụkpara na ngwere. Otu anụmanụ kwuru sị na ọ ga-adị mma ka enyi soro ha gaa ya bụ njem. Udere zara ya sị, a na-ebu ala ebu, ọ dịghị nnụnụ ọbụla nwere ike iburu enyi jee Oriigwe. N'ihi nke a, anụmanụ niile ha họpụtara bụ ndị ọ ga-adịrị ụmụ nnụnụ mfe ibu jee Oriigwe. Tupu ha amalite njem ha, mbe kwuru okwu sị na ọ ga-adị mma ka onye ọbụla ga-eso jee njem a họrọ aha etutu ọ ga-aza. Ya ekwuo na aha nke ya ga-abụ
unu dum. Anụmanụ ndị ọzọ niile họkwara aha etutu ha. Otu onye si na a ga-akpọ ya ọnwa, nke ọzọ si na a ga-akpọ ya ọka omee, onye nke ọzọ si na a ga-akpọ ya kpakpando. Mgbe ha kwadochara, ha wee malite njem ha. Mgbe ha rutere Oriigwe, ụmụ anụmanụ mere ngwa nye ha ihe onyinye niile ha bu gaa. Ndị Oriigwe nabatara onyinye ndị a wee kwadoro ndị ọbịa ha ihe oriri dị iche iche. Ha wee bupụta ihe oriri niile ha kwadoro. Mbe wee jụọ ha ajụjụ sị, onye nwe ihe oriri niile a? Ndị Oriigwe zara sị, unu dum. Mbe wee tụgharịa gwa anụmanụ ndị ọzọ sị, unu ahụla na ihe oriri ndị a bụ nke m. Onye ọbụla ka echere ruo mgbe e butere nri nke ya. Mbe wee si otu a richapụ nri niile a kwadoro ụmụ anụmanụ. Mgbe ndị Oriigwe butekwara mmanya, Mbe jụkwara ha ajụjụ sị, onye nwe mmanya nke a? Ha zakwara sị, unu dum. N'ihi nke a, naanị Mbe ṅụchara mmanya e butere ụmụ anụmanụ. Ọ dịghịkwa nri ọzọ maọbụ mmanya ọzọ ndị Oriigwe nyere ụmụ anụmanụ. Ya bụrụ na Mbe ekerela oke anụmanụ niile. Iwe were anụmanụ ndị ọzọ n'ihi aghụghọ ọjọọ nke Mbe ji ghọgbuo ha. Ha agbaghị izu sị na ha ga-ahapụ Mbe n'Oriigwe mgbe ha na-ala. Ha wee sị na unu dum ga-achọta nke ọ ga-eji fere lọghachi n'ụwa. Ha wee họpụta Ugo ka ọ kọwara Mbe ihe gaje ime. Ugo wee gwa Mbe sị, ebe unu dum richara nri niile, ṅụchakwa mmanya niile e nyere ụmụ anụmanụ, na unu dum akarịala onye nnụnụ ọbụla ga-ebule. Ọ gwara Mbe sị ya je chọrọ nku ọ ga-efere lọghachi n'ụwa. Mgbe ha kwadoro ịlaghachi, ụmụ nnụnụ buru anụmanụ ndị ọzọ niile ewezuga Mbe wee laa. Ha kwuru sị, onye si na naanị ya ga-eri, ọnwụ bịa naanị ya nwụọ. Mgbe anụmanụ ndị ọzọ niile lara, Mbe wee ghọta ọnọdụ ọjọọ o tinyere onwe ya n'ime ya. Ya jụọ onwe ya ajụjụ sị, olee otu m ga-esi laghachi n'ụwa ebe m na-enweghị nku? Ọ dịghịkwa nnụnụ ọbụla ga-ekwe nyere m aka n'ihi arụ nke a m mere. Emesịa, ya ekpebie na ya ga-esi n'igwe ojii tupu onwe ya, si otu a wee dapụ daruo ala. Nke a ka o mere. Ma mgbe Mbe daruru n'ala, mkpu ya tiwasịrị gbaa mperimpe. Ya malite ịtụ mkpu sị, olee onye nọ nso? Biko bịanụ nyere m aka n'ihi na ahụ m aghọọla m. Mgbe ọ na-eti mkpu dị otu a, nshịkọ na eju nụrụ olu ya wee bịa ka ha mara ihe na-eme. Nshịkọ na eju wee kwere inyere ya aka dozie mkpu ya. Nshịkọ malitere na-ekpokọta mperipe mkpu Mbe na-ahazikwa ha n'usoro. Eju na nke ya were asọ mmiri ọ na-asọpụta mee ya nke na-anyakọta mperipe mkpu Mbe ndị Nshịkọ haziri. Mgbe ha na-eme nke a, Mbe nọ na-ekwere ha ukwe sị, Nshịkọ kpamkpa eju ra nra, Nshịkọ kpamkpa eju ra nra, Nshịkọ kpamkpa eju ra nra. Otu a ka Nshịkọ na eju si nyeghachi Mbe mkpu ọhụụ. Ọ bụ nke a mere na mkpu Mbe adịghị larịị, kama o mere ọkwa ọkwa. N'akụkọ anyị nke a, ị ga-aghọta na anyaukwu adịghị mma. Ọ dịghị onye pụrụ ibi ndụ obi ụtọ nke na-ele anya onwe ya naanị, onye na-atụgharị ihe niile ka ọ bụrụ uru nke ya. Onye ṅụrụ mmiri naanị ya, akpịrị agbado ya. Ebe a ka akụkọ anyị nke a kwụsịrị. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.